Okay, so na Christmas a, anyị ga-agwa ụnụ ife na-atọ anyị ụtọ na Christmas. So for mụa, ife na-atọ m ụtọ bụ na family anyị ọ ka nkụ, like I'm nnukwu cousins. And na Christmas, onye niile na-abịa abịa, and anyị na-eli nri, anyị na-eme game, anyị na-eme video, and unu ma na m bi na New York, so ọ bụla oge niile ka m ga na-afụ onye niile. So yeah, I like na anyị niile na-afụ onwe anyị. Thank you, Grandma. So, ife na-atọ m ụtọ na oge Christmas bụ na ndị ụmụ nwanne m niile anyị na-abịa n'ụlọ maka kịta na anyị tosigo, so onye niile bi ebe ọzọ maka Neche bi na New York, Chiasokan bi na Los Angeles, Chiadika bi na San Francisco, and mụwa bi side ebe a. So mgbe Christmas bịa, anyị niile na-abịa n'ụlọ and anyị na-afụ onwe anyị. Ife na-atọ m ụtọ n'oge Christmas bụ onyinye ndị mmadụ na-enye m. Oh. Ife na-atọ m ụtọ na Christmas bụ enyi mommy na grandma na-asị maka m na-asị nri Nigeria na school. And Grandma, came back go. N'ime onwe m, Christmas a na-agba n'obodo a naghị atọ m ụtọ maka na onweghị ihe a na-eme, onwe onye na-abata bụ ibe ya. Sọsọ ndị family batacha ha na ozuere. Ọ bụrụ na Naijiria, iyi apụ jee na field hụ ndị mmadụ a na-agba bọọlụ, na-akụ egwu, na-akụ band, a na-agba egwu, ịnọ ike gwụghị na ọ na-atọ ụtọ. Ịnatakwa beghị ndị mmadụ a na-abata ọ na-akpa nkata, mana obodo a anyị na-adụ ka ukwu osisi, onwe onye gị na ya na-anọ, onwe onye gị na ya na-ekwu. Chikwa ụtụtụ onye ahụ na-apụsịsị ajewara ọrụ dabere ka ukwu osisi. So I like m obodo a, be anyị dị mma karịa. Etodoro Jesu na ndụ ebe. Ndo, Grandma. Sorry, Grandma. Oh, she said, "Get me out of here, bro." She said, "Free grandma, free grandma, bro." Oh my goodness. That's crazy. She said, "Free me, free me." Okay, bro. Well, Merry Christmas. We all will die. Bye Happy bye. Christmas. Kachifo. Happy New Year. Ọ na-afụma Chukwu gọzie ụnụ. Na na-amụta Igbo na ọ dị mma. Na onye anakwaghị asụrụ nwa ya Igbo na nwa ya ya efu n'ụzọ. Na oje obodo na-asụ Igbo. Ọya anụ ihe ha na-ekwu ha elegbuo ya. Biko, ana m ayọ nne na nna na na-egosi ụmụazị ihe niile n'Igbo. Ọ nata akwụkwọ na ya dị ije ezi ya ozi, esi ya kute m mmiri, lee ngazi a dobe, mechiele m ụzọ, na akwa ụsara n'ime ụlọ, ị na-akwụ ya otu a n'Igbo. Ọ mụta ya Igbo ya ha agbanahụzi ya. Ọ na na Naijiria, onwe ihe ha na-ekwu against him, na o ji anụ ya mara ihe ha kwuru. Ọ bụrụ nke ha dị na-eji egbu ya egbu, ọnụ ha anụ ya ọ mara, o ji nwayọọ si n'azụ pụọ, rachọzi ihe ha ahụ ya. Ọ ya ka m na-arịọ ụnụ, biko ndị nne na nna, mee na ebere mụọ na ụmụ ụmụ Igbo na ọ mara mma. Hoo, daalụnụ. Okay. Ọgụ ọgụ ụnụ. Ọgụ ọgụ ụnụ. Ụnụ na-anụ ya. Okay. Gee ntị. Okay, bye. Bye.